Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Onye nzuzu si na chi adịrọ. Onye iberibe na-asị na ihe adịrọ. Ị ma na o nwere ihe bụ o mere na chi ekwene asị onye ụta atana. Ị na-arụ ka enyi, ị na-eri ka arụrụ arụrụ. Ị ma na o nwere ihe a na-akpọ ikpe nke mmụọ. Ị ga-anọ na mmadụ like this na-agba mbọ, mana ị mara na ekpene gị ikpe nke mmụọ. Ị mara na ewee n'afa gị jee submitie na altar, different kind of altar, wee nwunye isi na ịma mbụ mmadụ. Ọnya ka ọ ga-abụ ịbịazie ebe ị na-azụ ahịa, ị na-agba mbọ, ọ dịka agbata ihe, akụ fecha fecha, ọ daala awọ, iwe na-ajụ na nke m apụrụ iche. Ịbịa na mbọ, ị na-agba ezigbote mbọ ọfụma. Ndị mmadụ na-afụ na ị na-agba mbọ, mana in the end of the day o nweghị ihe ị ga-enwenwu achieve. Nwanne ka m kọwara gị ihe one ma one ga-enyere ndụ gị aka. Mere m ihe ndị a site n'aha Chukwu na ndị ana, ọ ga-agazi. Jee wetara m aka ibe. Ọ bụrụ na ịbụ nna na-egere m okwu a, mee ihe n'isi ụmụ gị. Ọ bụrụ na ịbụ nne, mere ihe n'isi ụmụ gị ka ị were ya wee mgbanwere onwe. Ihe karịa uche nke mmadụ nghọta bụ na onweghị onye ma ka Chukwu okike abịa ma ji wee were mmiri kwakuo n'aka oyibo. So dị afọ onweghị nwoke maọbụ nwaanyị ọbụla ga-ama ejebe maọbụ anara maọbụ n'isi ụmụ gị. Iweta m aka ibe na kwubiere m okwu n'aka ibe, deme gịnị? Were aka ibe wee gbanwere onwe. Mere m aka ibe n'isi gị ugboro 4. Wetara m ose ọjị, n'ihi na ose ọjị adịghị eji iji ihere. Wetara m mkpụrụ ose ọjị na anọ, wụkwuoro m aka ibe, tinyere ihe n'ime aka ibe. Den nke ịtọ bụ wetara m white sheet of paper, deere m afa gị, deere m afọ ụmụnne gị, deere m afọ ụmụ gị. Ọ bụrụ na ị weta ya bụ ihe, ị pịakọọ ya, tinye ya n'ime aka ibe, chọọ ihe mechie ya, kwubiere m okwu, kpere m ekpere, kpọkwuere m elu na ana, kpọkwuere m ihe a na-afụ anya na ihe a naghị afụ anya, kpọkwuere m ike nga gị, kpọkwuere m chi ụwa gị na onye ụwa gị, kpọkwuere m ndị mbụ na ndị egede bi na ngwuru unu a. Gwara m nne na nna gị nalụ mmụọ na ihe ị na-agabiga, na ị na-agba mbọ mana ndị ọjọọ karịrị, ndị iro karịrị, na ịmanụ na-eji afa gị jee sọmitie na ọta dị iche iche maọbụ na arụsị dị iche iche. Biko gbarụ m ọgụ a na mmụọ, gbarụ m ọgụ a na mmadụ. Ikwuchara m ya bụ okwu, chekiere m aka ibe, chekiere m aka ibe. Ị na-ekwu na-echekiri m aka ibe, den ihe ga-abụ mbọsị eke ka ị ga-emere m ihe. Ị hapụrụ m aka ibe ofu ebe mmadụ agaghị emetụ ya aka ka ọ nọọrụ 4 days. Mbọsị ga-eme mbọsị nkwọ, dekuniere m, biniere na nderi abalị maọbụ n'etiti ụbọchị 12 noon, kwubiere m okwu, chekiere m aka ibe. Ihe ọbụla na-eweta aka ohorie, aka nkụchasị, ihe ọgbanuke, ihe ọbụla na-eweta na ọ bụrụ na ị na-arụ ka enyi, ị na-eri ka arụrụ arụrụ, ka ya bụ ihe dere jụụ. Ebe ọbụla eji ya glory maọbụ akara aka jee sọmitie na altar dị iche iche. Taata ka m na-asị total liberation and freedom. Ikwuchara ya bụ ihe, gakwa anya n'isi gị ugboro 4. Ị ga-arụ ya n'isi gị ugboro 4. So shall he be. You smash it on the ground. Nwanne m, jee gbawara m mbọ. Onye ka m na-agwa gị sị gị na ọgwụ dịkwa, mana ọtụtụ ndị mmadụ anaghị aghọta na ọ na-abụ ijecha na-abata maọbụ na ị nọ na line ebe ndị ike nọ, ijecha ị na-eme ọfụma, ị mara ihe Chukwu mere gị nwa. Ị ma mfụnwa ọgwụ ọbụla e project maọbụ nke eme gị na esendịrị, ọ Chukwu, ọ chi gị na-azọ gị. Achọrọ m ka akọrọ gị ya bụ ihe n'akụkọ. Mere m ihe, ị ga-afụ na site n'aha Chukwu na ị ga-enwe total liberation, na ihe ga na-agara gị ọfụma ebe ị na-azụ ahịa na ebe ị na-agba mbọ. Aka bụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ihe m kwuru bụ na enwere ihe a na-akpọ ikpe nke mmụọ, mana gị nwa bụ onye enweghị ike ịma na ekpere gị ikpe nke mmụọ. Chekiere m on your destiny, mara na ihe a na-agazi na ọ naghị agazi. Ọ bụrụ na ọ naghị agazi, mere m ihe ndị a, ọ ga-agazi ọfụma. Ndewonu, ga-emesịa.